ya. Ọnwa tụnye ọnwa ụmụ nwanyị. Ezigbo mmadụ. OTV! Dị mma. Ụmụnne m, ọnwa abatago. Tụenyi ọnwa. Ọnwa gbarume market si na bakwe n'azụ. Na egwu adịrị ya. Eziokwu ka ị na-ekwu. Maka